Ọpụpụ isiokwu nke 19. N'ọnwa nke atọ, mgbe ụmụ Izrel pụtasịrị n'ala Ijipt, n'ụbọchị ahụ ka ha batara n'ọzara Saịnaị. Ha wee si na Refidim bulie ije, bata n'ọzara Saịnaị, wee maa ụlọ ikwu ha n'ọzara ahụ. Izrel wee maa ụlọ ikwu ha n'ebe ahụ n'iru ugwu ahụ. Mozis wee rịgokwuru Chineke. Jehova wee si n'ugwu ahụ kpọọ ya oku, sị, Otu a ka ị ga-asị ụlọ Jekọb, gosikwa ụmụ Izrel, Unu onwe unu ahụwo ihe m mere ndị Ijipt, ebukwara m unu n'elu nku ugo, mee ka unu bịakute m. Ma ugbu a, ọ bụrụ na unu egee ntị n'olu m n'ezie, ọ bụrụkwa na unu edebe ọgbụgba ndụ m, unu ga-abụkwara m ihe nke aka m karị ndị niile, n'ihi na ọ bụ mụ nwe ụwa niile. Unu onwe unu ga-abụkwara m alaeze ndị nchụaja na mba dị nsọ. Ndị a bụ okwu nke ị ga-agwa ụmụ Izrel. Mozis wee bịa, kpọọ ndị okenye ndị Izrel, tinye okwu ndị a niile n'iru ha, bụ nke Jehova nyere ya n'iwu. Ndị Izrel niile wee zaa n'otu, sị, Ihe niile Jehova kwuru, anyị ga-eme ya. Mozis wee weghachiri Jehova okwu niile nke ndị ahụ. Jehova wee sị Mozis, Lee, mụ onwe m na-abịakwute gị n'igwe ojii gbara ọchịchịrị, ka ndị m wee nụ mgbe m na-akpanyere gị ụka. Ọzọkwa, ka o wee bụrụ gị onwe gị ka ha ga-ekwere ruo mgbe ebighị ebi. Mozis wee gosi Jehova okwu niile nke ndị Izrel. Jehova wee sị Mozis, Jekwuru ndị m, doo ha nsọ taa na echi, ka ha sụkwaa uwe mgbokwasị ha, nọọ na njikere nye ụbọchị nke atọ, n'ihi na ọ bụ n'ụbọchị nke atọ ka Jehova ga-arịdata n'anya ndị Izrel niile n'elu ugwu Saịnaị. Ị ga-akpara ndị m oke gburugburu, sị, Lezienụ onwe unu anya, ka unu ghara ịrịgo n'ugwu a, ma ọ bụ imetụ nsọtụ ya aka. Onye ọ bụla nke na-emetụ ugwu a aka, a ghaghị ime ka ọ nwụọ. Ọ dịghị aka ga-emetụ ya, n'ihi na a ghaghị ịtụgbu ya na nkume, ma ọ bụ ịgbagbu ya na akụ, ma anụmanụ ma mmadụ. Ọ gaghị adị ndụ. N'ọfụfụ opi dị anya, ndị ahụ ga-arịgota n'ugwu a. Mozis wee si n'ugwu ahụ rịdakwuru ndị Izrel, doo ndị ahụ nsọ. Ha wee sụ uwe mgbokwasị ha. Ọ sị ndị Izrel, Nọọnụ na njikere nye ụbọchị nke atọ. Unu abịarula nwaanyị nso. O rue n'ụbọchị nke atọ, mgbe ọ bụ ụtụtụ, na ọtụtụ egbe eluigwe na amụma dị, na igwe ojii dị arọ n'elu ugwu ahụ, na olu opi ike dị ike nke ukwuu. Ndị Izrel niile ndị nọ n'ọmụma ụlọ ikwu ha wee maa jijiji. Mozis wee mee ka ndị Izrel si n'ọmụma ụlọ ikwu ha pụta izute Chineke. Ha wee guzo onwe ha n'ala ala nke ugwu ahụ. Ugwu Saịnaị niile na-akwụ anwụrụ, n'ihi na Jehova rịdakwasịrị ya n'ọkụ. Anwụrụ ya wee kwụgoo dị ka anwụrụ nke oke ọkụ. Ugwu ahụ niile wee maa jijiji nke ukwuu. Olu opi ike ahụ wee na-adasi ike nke ukwuu. Mozis na-ekwu okwu, Chineke werekwa olu na-aza ya. Jehova wee rịdakwasị ugwu Saịnaị, rue elu ugwu ahụ. Jehova wee kpọọ Mozis ịbịaru elu ugwu ahụ, Mozis wee rịgoo. Jehova wee sị Mozis, Rịda, gbaara ndị m ama, ka ha wee ghara ịnụjuru n'ebe Jehova nọ ile anya, ọtụtụ n'ime ha wee daa. Ọzọkwa, ndị nchụaja, ndị na-abịakwute Jehova nso, ka ha doo onwe ha nsọ, ka Jehova wee ghara itiwakuru ha. Mozis wee sị Jehova, Ndị gị apụghị ịrịgoru Ugwu Saịnaị, n'ihi na gị onwe gị gbaara anyị ama, sị, Kpaara ugwu a oke, dokwaa ya nsọ. Jehova sị ya, Jee, rịdaa, ị ga-arịgotakwa, gị onwe gị, na Erọn tinyere gị. Ma ka ndị nchụaja na ndị m ghara inujuru ịrịgokwute Jehova, ka o wee ghara itiwakuru ha. Mozis wee rịdakwuru ndị Izrel, sị ha mee otu a.